Una kuna ega ye ego go ofo ogojugo oke ogojugo abia ma n'isi ndị Igbo niile ihe niile anyị na-eme na-ekwu na ọ ya adịrị na anyị mma unu akwụgo na eze wetekwara mmanya ọkụ epi ọkọchị na mmanya bụ mmanya ike ọ bụ ihe dị otu a na-agba akụkọ mmanya ndị egede na ndị ochie niile ihe niile anyị ga-agbakọta bịa ma ọ dị mmanya eze burikwa n'ala Igbo na mba na-asụ n'olu n'olu o nwere ndị na-eweta nkwụ ọkụ bido gọwa na-emepeghị ya emepe nwee ndị na-eweta nkwụ ọkụ ha mepee ya welụ tanye ya wee gụọ wee tụọ nkwụ n'ala. Ihe anyị na-ekwu bụ na omenala dị iche iche ma ọ dịbe ndị ga-adịlefa anyị adịsị n'ise anyị na-atụ nkwụ ọkụ a n'ụtụtụ a sị na Chukwu okike abịa na oge emezula anyị ebumnobi anyị anyị na-akwụpụ ndị mbụ na ndị eke ababịa mụrụ nkwụ anyị na-asị ndụ nwoke ndụ nwaanyị anyị na-asị na ọ ga-adịla anyị mma ọganiru bụ ife anyị chọrọ anyị na-akpọku ekekere ụwa ka o chebe ezinụlọ anyị niile ezinụlọ Igbo niile ụmụnne anyị niile nọ n'ụzọ ije ndị na-agafe n'oke osimiri maka ọdịmma nke fa maka ife afọ iri anyị na-asị ọzọ emezina n'ebe fa na-aga na fa ga-eri ya site n'afa Chukwu okike abịa anyị na-ekwu sị na ụmụnne anyị ndị na-alarụ n'oyi na Chukwu ga-echekwebe fa n'elufe ebumnobi fa maka na ọkwa na ife afọ ya eri ka ọ na-achọ ụmụnne anyị ndị eji eji ụmụ ndị nọsị n'ụlọ mkpọrọ na-enwere ife fa anyị na-asị na aka ji fa ya arapụfa anyị na-ekwu sị na ndị ọbụla na-enwere ife fa nọ n'ụlọ mkpọrọ na aka ji fa ya arapụfa anyị na-ekwu maka ndị ọya karịrị fada na-asị na Chukwu okike abịa ga-agwọfa ka fa nwetakwa arụ isi ike na arụ isi ike kasị ife niile anyị na-ekwu sidata na obodo anyị n'ọgụgụ dị ugbu a na ife dị mma ka anyị ga-ewere maka na ife anyị bịara abụrụ ịbịa zoo kama na ọ bụ ife dị mma ka anyị chọtara anyị wee na-asị na ọ ga-adịla anyị mma anyị na-ekwu sidata na ife niile bụ ebumnobi anyị anyị ji were bịa ụmụ anyị na fa ya aga n'ihu ekekere ụwa ya eweta ife anyị ga-eji wee zụọ anyị zụchi ụmụ anyị ka ụmụ anyị zụọ anyị ekwenisi ụmụ anyị ọ nọ n'ụzọ ije ọ nọ ebe anyị nọ na ọ ga-adịrị ya na mma ka ekekere ụwa nyefa ntị ka fa wee mụta omenala befa maka na ọdịbendị ya adịlefa anyị na-ekwu sị na mmanya a na anyị na-atụkwanye ya si na oche ka o ji eme anyị oke ọdachi ekwekwana ya osisi fụla anyị na-atụ ifufe ma jiri ya onu anyị na-ekwu si na onye welitere aka n'udo anyị onye si na ọma mme n'iru ya ome n'azụ ya anyị na-asị sidata na onye fụrụ anyị na-eche aja echiche na ife niile o chere ga-esu ya site n'afa Chukwu okike abịa ezi Igbo ana m ekwusi onye ọbụla bụ onye Igbo nye nwebe anwụrị na ọ bụrụ na ọ dị otu a na otogo aka o si wee dịrị otu a kama na atụpụkwana nwa nnụnụ ọ na ndị igwe agaghị amaru ya ọzọ wee fụrụ ụtọ Igbo fụrụ ụtọ omenala Igbo ọtọ na ife ndị a niile ga-emezu n'anya anyị ọ bụrụ na azụ anyị site n'afọ Chukwu okike abịa ezi Igbo
eze emetụgo mmanya ọtụ onye ọbụla nwere aṅụrị ihe niile dị ebe a so na anyị na-edebe eze anyị gbara aka na otu a ka anyị si emekwa oge ọbụla o nwere eze anyị zukọ eme n'ụdị ọbụla biko na ndị kabinet na-akwado mmanya ọkụ onye eze global asị m na ọ ga-adịrị gị asị m na ebumnobi gị o ji wee bụrụ ịkọwapụta omenala Igbo na ime ka omenala Igbo ruo n'isi ka ndị Igbo nọtoro aka wee mara ebe fasi mara omenala mfa. Ana m asị na Chukwu okike abịa mana ọ ga-edozi ọ ga-ewuwalụ gị ụzọ ọ ga-eme ka isi na nkọwapụta wee bụrụ mmadụ maka na o nwere ebe mmadụ nara esi abụ mmadụ otu na ijiri eziokwu na ịfụnanya iwelu n'ebe ala Igbo nọ wee na-aga na ekekere ụwa ga-edozi gị dozie ụmụ gị ojije na mbata gị ga-abụ ije ewele ihe eji na-eje eje na-abata abata ebumnobi gị bụ ezigbo ife na Chukwu ya emezuru gị site n'afọ Chukwu okike abịa a sị m na ọ ga-adịrị gị na mma na ebe ichetara ụmụnne gị na ekpere anyị ga-eji na-akọba gị n'ebe niile ị na-aga n'ife niile ị na-eme a sị na ọ ga-adịrị gị mma gị na ezinụlọ gị site n'afọ Chukwu okike abịa Odi Chukwu dị ihe niile. Eze swa